Onyeisi oche Nchereoge okpuru ọchịchị ime obodo Oyi na Anambra steeti bụ Maazị Ịma Nweke agago n'ihu wee rube isi nye ya bụ oku aka na-achị steeti abụ Ọkammụta Soludo na-akpọ ka onye na onye ọbụla jikọọ aka ọnụ maka mmepe n'uto nke steeti a site na ịbagide n'ịrụgasị ihe dịgasị iche iche ga-akwalite uto na mmepe n'okpuru ọchịchị ime obodo ahụ. Ngozi Obileri gara na mpaghara ebe ahụ wetara ozi a mere ka amata na arụgasịrị ụfọdụ ọrụ ndị a maka inye aka hụ na mmiri na-aga nke ọma na mpaghara Ụmụnya nakwazi Ọkụzụ, ebe ọ nọ wee na-akpọkwazi oku ka ndị mmadụ pụta ihe kwado ya bụ amụma. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Akwa mmiri abụọ bụ nke arụrụ n'ụzọ Ishiọna Dusogu Ọkụzụ nke dị nnọọ nso na obi Igwe Charles Anakweze nke Ọkụzụ ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka Maazị Nweke kọwara na mpaghara ahụ bụ nnọọ nke ide mmiri na-enye nsogbu nke ukwuu nke kpatara otu nọ n'ọchịchị ugbu a na ya bụ okpuru ọchịchị Oyi ji wee nwee mkpebi ịrụ ya bụ akwa mmiri ka e wee nwee ike kwụsịnata otu mmiri si emebi ihe na ya bụ ebe kama ha ga-ahapụ o mebichasịa ihe ka o wee rie ego buru ibu na ụzọ ụmụazụ nke dị n'ụzọ ụmụazụ Ụmụnnakwa Agwa Nteje. Maazị Nweke kọwara na mkpamkpa ide mmiri na ya bụ ebe adịla nnukwu njọ nke butere na o mebiri ụzọ ahụ kpamkpam ma bụrụ nnọọ ihe iche aka mgbanyere ọtụtụ ụlọ dị na ya bụ mpaghara nke ọ kọwara na o nwere ike ịdakpọsị ma ọ bụrụ na mmiri ga-ezo n'afọ a ezo. Kọwakwa na o so n'otu iwu etiri ya n'Oyi bụ Gọvanọ Soludo ka ọ hụ na ndụ dịrị ndị Oyi mfe ma nọdụzie n'oge ahụ rịọ ka gọọmenti dododo gbata ọsọ enyemaka iweta ihe ga-adị ọkpụtọrọkpụ na ya bụ ebe iji kwụsị ide mmiri. N'okwu nke ya ka igwe ọdịnala nke Ọkụzụ bụ Igwe Anakweze kwararịrị na mkpamkpa ide mmiri na-akpa na ụzọ Ishiọna ahụ nke esi na ya agabe ya ma tozie Maazị Nweke maka mbọ ọ na-agba ịhụ na ọ napụtara ya na ndị be ya na ndị ọzọ bi na ya bụ mpaghara. Igwe Anakweze kọwakwara na ha etinyela ọtụtụ uchu iji hụ na ha mere ka ya bụ ụzọ ghara ịbụ nke mebiri kpamkpam ma rịọzie gọọmenti ka onye aka napụta ya na ezinụlọ ya na ndị ọzọ niile bi na ya bụ ụzọ site na ime ka ya bụ ụzọ bụrụ nke arụrụ nke ọma. N'Ụmụnya, ya bụ akwa mmiri bụ nke arụrụ n'okporo ụzọ menaka ya dị na Ụmụnna Ụmụeze, ebe onyeisi ya bụ Ụmụeze bụ Chief Onyekachukwu Nweke toro onyeisi ọchịchị Nchereoge nke Oyi bụ Maazị Nweke maka mbọ ọ gbara iji hụ na o jiri ya bụ akwa mmiri gbochie ihe ido mmiri na-eme ha ma tozie Gọvanọ Soludo maka ịzọpụ ụkwụ dike n'ịrụ ọtụtụ ụzọ kpatara Maazị Nweke ji wee nere ya anya. Ụfọdụ ndị Ụmụeze Ụmụnnakwa Agụ Nteje bụ ndị gụnyere Maazị Ifeanyị Nwoye na Walter Igboanya kelere onyeisi ọchịchị Nchereoge nke Oyi bụ Maazị Nweke maka inwe obi mmadụ ma kwezie ya nkwa na ha ga na-akwụnyere ndị apụga ma na-adọtakwara ha mmadụ na kansụl Oyi. Abụ m Ngozi